ụfọdụ ụmụ nwoke dị nnọọ mma like this ajọ ha sịsa ya ekwosị ole ụdịka nri na-amasị m ya ekwuo ekulu dan prepare ya gbu ikpere serve ya dịrị ụfọdụ ụmụ nwoke deserve this type of treat ka m hapụ igbo oge ọnụ anụ m otu nwanne nwoke akpọ m na fon si nwa mba nọ m za ya sị mgbede akụkọ na gbotoro ya ụmụnne etemadụ ụmụ nwoke ibe ya ọ mmadụ ka a na-arịa ụmụnne m ya gaa n'ihu sị m na enwere nwaanyị nwa agbọghọ ọma mmadụ rekọmendịrị ya a single mother mmadụ rekọmendịrị ya ya na nwa na-ebido kpawa ya anụkwanụ hụ na Naijiria na ya nọ na Brazil na ọ ebe ya nọ emegakwana ọfụma na ya onwe ya kwanụ ji ụmụ abụọ nwaanyị onye ọcha mụrụ ya tupu ọ dabara ha onye ọcha kpekwa na ụmụ ya ihe na-ese ndezewo child support ọ ya ka ya na nwa agbọghọ ka onye Naijiria mmadụ rekọmendịrị ya na-ebido kpawa mana phone call ma video chat ya na nwa nọ na-akpa na amamihe na ọ dị refined na ọ nwere amamihe ka nwoke na ọ dị smart na ọ nwere wisdom na ọwụ onye a ga-edenwe n'ụlọ ga-epụwa ụjọ na-atọ na idenwere ewu n'ụlọ na ya nwaanyị amamihe zuru ezu ihe gbasara nwa abịa bawa ya anya ya like nwa anọ nwatakịrị abịakwuo plan even though na onye rekọmendịrị ya na agwaghị ya na ọ mụọ na nwa before all this lady bịara kọrọ ya akụkọ ụwa ya na ya achọghị ka o si n'akụkụ nọ anything na enweghị a na-ezo ezo na the world is a small place na ya ga-agwa ya ihe niile wa akụkọ gbasara ndụ ya ya si oke ọ gaa n'ihu after ya onwe ya gwachara ya ụjọ na ya na otu nwaanyị onye ọcha si mụrụ ya nwa so nwa ihe nọ there no problem ọ gwa ya si ya amụkwala nwa before ọ gaa n'ihu si ya na nwa ya mụrụ mgbe ya dị young n'ọkwa na onye mbụ ụzọ first boyfriend ya na ya nwa dị very naive and young ya maa na ọ bịara ịtọrọtọgba oso ọtọ na-ata ya were obi enye afọ ime acha ọ gwawazie na ya dị too small elu dị na ihe kwesịrị ichewe gbasara education na ya ga-ewepụ nwa ahụ o were ezigbo ego nye send ara ya ego si ya gaghị ewepụga ya afọ ime ya elega ihe ka aha na si ihe okwu wee eziokwu na ihe nidiri ichewe maka education otu esi afọda ya chewe maka future ya instead of ọnọdụ n'ugbu a ya baije n'ime ya ya gawa ụlọ ọgwụ ka ya ga-ewepụ nwa na urute n'ụlọ ọgwụ hụ onye ka e bịara bịa wepụga ka nwa agbọghọ bịara wepụga ka na-enwega complication bleeding ụjọ ezuo ya ahụ ya were oso were ije lash decide zie ịmụ nwa na ọ ghọta ihe shiri mụọ nwa nwaanyị this young lady is forward ọrịa meseji nwoke toyi ime nwa sendịrị ya otu o si si ya na ebe ọ mụrụ nwa nwaanyị na thank God na nwa ya nwaanyị too echi ya lụrụ di na ya kpakwala na ya achọghị ịdị involved ọ tara ụkwa jee eze na ọ ghọta eshiri odo onye anya na enweghị support nne na nna dị disappointed in her ya si ya ga-egbu nwa ya chọwa ụzọ ya ya na-achọ otu ya ga-esi mewe business mewe one or two no hope no support na enweghị ebe help shi abịa anywhere ya nọzi otu enyi ya nwaanyị ọwụ erekọmendị ara ya si na e nwere family chọrọ surrogate mother chọrọ onye ga-amụrụ ha nwa ọwa kọwara ya condition a ga-eji amụ ya wụ nwa na ihe n'ugbo mere butere ọrụ na mma ya na this lady ya gwawa the lady na ọ bụrụ na ọ dị nwaanyị a ga-abịa iriri ya elu ya bịa mụọrọ ha nwa ka ihe nọ no ọ sị ya no na agaghị ụlọ ọgwụ ọnya wụ proses ihe niile tinye n'afọ ka o buo ya mụọ ya ka ige ha no connection na a ga-akwụ ya ezigbo ụgwọ ya elecha ego ole akpaga ha na a ga-akwụ ya ọ ga-aga a long way iji mepere ma biznes nyere ya aka ya zụọ nwa ya na otu a ka ya na enyi ya nwaanyị nọ ntara shi kwepịa ha ga-meetie the family ya kọchara the woman gwacha ya na ihe nwere nwa ya etugote eshi azụ nwa ya mụrụ ya wee single mother nọọ n'ihi nwa ya ka ya ji chọọ imere ya destiny the woman asị ya don't worry na ọ ga-adị mma na thank you abido n'ụlọ ọgwụ gawa ụlọ ọgwụ gbewere igwe mgbe nọ n'ụlọ ọgwụ emechaa pịam ya egbuo the thing click successfully ya mụọ nwa na ụmụ ejima abụọ ọkwa true CS mgbe ya mụchara nwa ya gwa ya sị ọkwa na ọ ga-achọ ka ya nyatụ ha ara na ya ga-emekwere ya na the woman siri ili na ọ ga-emere ya CS ya nyego ụmụaka anụ ntara ara ọ nụhụ na ihe ya na ya kwuru ihe a kwuru wụọ mụ ha ala nwa from hospital kwuru lawa mana obi ekwe ya mana ụmụaka na gị ibe akwa n'ihi na ya wee mọda ya gwazie the woman na ọ chọkwa ka ya nyere ha na ara na ya ga-enyere ya ara the woman siri ili ekwughị price nothing ya nye ha ụmụaka anụ ntara ara for 3 good months ekuru ụmụ anụ ntara ka ige ha narakwanụ ego ya lowa bido business na-eme ọfụma ụzọ ya emepere ya the woman nọ send ego the woman nọ send ego
emedi woman akpọ ya na ihe niile na-emedi discreet ya kweligemelowa nwanyị out of joy send ha kwere another 500,000 na ọwụ taa ka eshi bido ma business ya na-eme Chineke aza ya ụzọ ya emepe ya wụ onye aka shiri ike irezi nwa ya n'ọhịa ya sị ka ya gwa ya na-enwe ihe ọzọ gbasara ndụ ya ọ ga-anụ echi ọ sị ya gwa ya na ihe na ọwụ otu o shiri dịrị ya na ihe gbasara surrogate mother ya mere na-enweghị any relative ya dị agwe na-enweghị onye village ya dị agwe na-enweghị onye dị agwe na ya pụrụ out of network ga-ebu afọ ime medicine na naanị onye mma dịsị na ọ wee ezigbote enyi ya na ugbo ya arụ na mma wetakwere na ya that opportunity ọsọ okwekweghị ekwucha ya si nsogbu anọ na ọ gbalịala na ịgwa ya eziokwu niile o nwere ya bịa dịzi involved one way or the other but sometimes ya kpọzie this lady ọ bụrụ na ya na enyi ya nwaanyị apasị ya phone around ya ekwuo ya mee send ara ha ego na ọ ga-agwa ya si ya ga-like ya lọta ije na ya ga-alọta ya ga-like ịlụ ya ga-ele ekwere ṅụọ wulie elu dị very happy ebidokwabewa gbarịwa sị ka ya lọta na ya achọghị idiga mmadụ ga-represent na ya lọta na ya dị ready na ya lọta na ya ga-eme traditional marriage na ya ga-eme wedding na ha ga-eme court ka enwe ike document valid document ya ga-eji tiri ya akwụkwọ kpọfete na achọghị ịlụ ya gbotowe na Nigeria na ya ga-akpọrọkpọrọ ya na nwa ya nwaanyị onye ka a na-emezi nwaanyị mba nnọọ ya ebido nweta call one day onye kpọrọ ya ọ wụrụ enyi nwaanyị dis nwunye ya na ugbo ya na akpụrụ m akụkọ ọ gwawa ya si amahụ otu ya na-eshi keep secret na e nwere lot of things ya gara like egwe mana ya amaghị otu ya ga-eshi n'ụjọ na-atụcha anyway ya gwa the lady si ya gaa n'ihu na ya wee man ya anaghị ekwe anyhow na ọ ma na ha nọ na Nigeria na ya nwa na outside Nigeria na ọhụ eziokwu ọ gwaghị ya na ọ dịkwaghị mma na Chineke agaghị happy ọ si oke na ọ na-ekwe ya nkwa na ihe niile information niile ya ga-enye ya from today na ọ ga-keep ya to himself. Yes this lady aga n'ihu wee kọwara ya na ya amaghị ma nwunye ya wee enyi ya nwaanyị ọ gwakwara the whole truth gbasara ndụ ya once nwoke na nwaanyị menwere ihe okwukwu ruo n'ọlụlụ na onye ọbụla kwesịrị ịpụta plan na ya dị happy otu ọ na-eche send ego mgbe ụfọdụ ọsị ewere ka enye enyi ya nwaanyị na ekelere ya na ego ndị ahụ ọ na-enye ya through enyi ya nwaanyị na ya na-acha ego ndị ahụ rie were gboro mkpa ya ahụ ihe ọjọọ bịara ime emechi ọnụ na Chineke nna ga-pọnishie ya si child ya thank you na ya ga n'ihu ọgwa ya obido kọwara ya na this lady ọ chọrọ ịlụ ụkwa na enyi ya nwaanyị na ọ gwakwara ya na ọ mụọ na nwa the first nwa ọ mụrụ ọkpọ married man aha ọkpọ another person aha ọkpọ onye ọzọ aha na ọmadụ na onwedụ ha idea onye tụrụ ya ime ahụ na ọ wụta ochie mụọ nke nwaanyị mgbe ihe isi ike bịara shizie ya ike shinwezie ya ọnụ n'ala ihe ọzọ mere gbapụ oso ga tọrọ ha ime ọzọ mụọ ya ejima ree ya ebe a ka o shiri ezie ego ji erege akwa butik taa emega erege ụmụ jewelries n'ọhịa ya sị ka ya gwa ya na ọ kwụsịghị ebe ahụ na since ahụ ji mụcha ejima ahụ ree na o rere ejima ahụ ezigbo ego relite ebe a ka o shiri ezi ego ji bido mee biznes na otu a ka o shi na-emekwa na-eko akpa na-aga ifu ndị na omekwele biznes na ọ naghị anụ ofu ebe na ya gwakọtala na ọ naghị anụ n'ọhịa ya sị ka ya gwakwa ya si the lady thank you na Chukwu gọzie ya na ya ga-esendere ya ego na o sendere ya account number direct ka ya sendere ego direct not send through this lady ya chọrọ ya na-emega ya ọsị ya oke ozugbo ya kọrọ anya kpem lekwa account number bịa sendere ya ezigbo ego ọkpọghachikwana ya kelee ya na ọ steji n'ugbo ka ya nọ ya lọta mgbe ya kwesịrị ịlọta ya na enyi ya nwa bịa welcome ya n'airport ha dị happy yes na ihe a na-ahụ na vidio na ọhịa ọwụ na mma even na ọ mara mma na mmadụ kara na vidio obiọma kpacha ya appearance this lady enye ya joy ọ ya ka ha gara nụrụ enyi ya nwaanyị alawakwala na enye ya ego ọlawa after aṅụchara mmanya gaa enyi ya nwaanyị alawa ya ga this lady na ya chọrọ ịlụ ahead wa to hotel room na nwamba anọ nza na mana throughout that very night ya na this girl nwunye taa nọ na hotel na ihe this lady kpụ n'ọnụ na-agwa ya sie biko lee ma enwere enyi ya nwoke ya na ya abụọ bi Brazil ebe a chọga nwaanyị ọ ga-alụ na enyi ya nwaanyị anọ ọwa ezigbo mmadụ na enyi ya nwaanyị anọ na ezigbo mmadụ na ya n'ime na o nwere obi mmadụ na enwe nwoke ga-alụ ya ga-regret na ole eme nwere enyi ya nwoke ọkwa na enweghị enyi ya nwoke na ihe biko na ọwụ na ha emechaa gaa na ya ga-ala ka ikpogote ka ọ nọrọ ebe a chọrọ ụzọ ya
ye finish si nsogbu anọ na ya ga-eme ihe o kwuru on one condition na enwere meeting a ga-eme emecha ya mezie ihe o kwuru. That's okay. Ya duru ndị village ha ga lụọ mee ihe this girl mecha everything mee na enyi ya nwaanyị a no present mgbe ya ma na ọ ga-abịa because ihe mega na ihe ụmụnna mana the girl no, the lady no present. Ye wee iwe ya si this lady nwere ike poison this girl ka emekwara ihe ụmụnna mecha for traditional marriage ya kpọọ this lady ya chọrọ ịlụ kpọọ enyi ya nwaanyị a sit ya down si ya nne ya si ịrụrụ ọrụ surrogate mother ihe niile nwunye ya gwara ya jụarịwa ha na n'ihu enyi ya nwaanyị enwe onye mere surrogate mother ịmụrụ ejima kuru ụmụ ha ka ige ha yes na ọ bụ enyi ya nwaanyị a recommend akwa ya kọchara na ihe niile na ọ bụ enyi ya nwaanyị a recommend ya the person na ya amabughị onye the person na chọkwa onye kwere nọmba the woman the family ya mụrụ dị nwa na ọ wụ this lady ka ha contact describe ụdị onye ha chọrọ ọ bịakwana meet ya ekwerekwe na ọ ya bịa kwa akọchara na ihe ka ọ jụgazi na this lady engwe onye ọzọ na ọ ma ọ dị aware of everything. Ya sị nwa ahụ ịmụghị ya ree ya sị mba ya jụọ ha enyi ya nwaanyị sị nna ọ gịnị ka ị gwara m ọkwa isi enyi nwaanyị mụrụ nwa ụmụ ejima ga-ere na ọ bụ ebe o shiri ezi ego mana ọ na-akọwa na ọ bụ nwa recommended ya na ihe ya wụ surrogate mother na di na nwaanyị wegara ngwongwo ha n'ụlọ ọgwụ proses ya ebuore ha nwa n'ihi na nwunye dị mma na aga ebuli nwa o nwere problem. Na mgbe ọ kọrọ akụkọ a ọ sị na enyi ya nwaanyị a mụrụ nwa ree na nke ihe okwu ugbu a na nke a ji dị iche enyi ya nwaanyị hụrụ ọkụ na efiliri na ya wụ nwoke na ya wụ ezu ezi ya ma na ezu ezu na ya gwa ya na nso ọ sị ken ya chọrọ ịlụ nwunye taa ewewe na ole ka esi ele gbakọkwara ya sị lekwe ya onye kpọga ezi enyi m the reason m ji bịa ka a conclude ya chọọ m ihe onye na traditional wedding ha kwa onye so mme arrange kpọtara ya onye ga-alụ ya ka anyị niile nọrọ na Brazil onwe onye ugbu a ihe awụzi ihe this lady nọrọ lụọ achịnwazie bịa werezi ikpere wụọ ya nwunye ya n'ọkwọrịọwa ya mana ihe mere na-emebiele na every move ọ na-eme ka ya dị awe ya na-eme video call mana ya ọ ga-ekpere ọkpọ nọ ya na nwoke soro ga na ụdị onye a agaghị ekwesị ịnọ ya around ha ma ọ ga-poison ya. Ụmụnne m otu aka nwata nwa agbọghọ ihe jikọrọ ya na enyi ya nwaanyị shiri egbubie ya ọ sị na nwunye nọ Brazil ugbu a na ndụ ụmụ nwoke ụfọdụ ụmụ nwoke ga-abịa plan ịbịa ha ga-abara na-ege ha ga-echa ha jazi filize na onye gwaga ha ihe tụgara ha shi na this other one na uhie nweghị jikọrọ gị na ya bụ ị nwere right to confront ya bring the whole matter to the table ka ị mara onye nke na-ekwu eziokwu na ọ dị very very necessary. Ụfọdụ nwoke eluzuola ihe Chineke jiri gọzie ya tụrụ ebe a na-ege asha otu a ka ọ dịkwara na ụmụ nwaanyị nwanne m ịnụ ngala gị wụrụ nwaanyị nwa agbọghọ wụrụ nwoke gị sawa ịkatọ mmadụ ibe gị n'azụ na ọ ya karara gị mma na ọ bụ naanị ihe ga-enye gị obiọma wụ ma onye ahụ ọnụ n'akụkụ na-ebe akwa ụwa akpọkekekeke ma ọ wụghị ya na ogwe na ị ga-ekwe over your dead body ma ekpachapụ ha anya ihe ọma ga-abịa over your own dead body. Ọ dị very very important. Ụmụnne m ọ na-ahụ na onye a gwara nụrụ ịnụ ngala ezi ọyị m my very good friend enyi ka nwanne o tegokwa m na onye a asị na anya na ahụ obi ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.